Nga gị gbere nye show Hot 93.3 FM. Nwanne ka ewe ka o si ada n'ebe ahụ ịnọ mpa. Ama m na ngwa ado ego ilu n'ime afịa based on ebe a na-agbasi mbọ ike, based on ebe menụ na-ebuli ike maka major doings. Wọtago mkpọ gị ngwago ịma na nna agwa gị ya steady. Na ụmụazị ibe based on na-amabi ilu afịa ka ama ka o si adị na ka ama ka esi gbata mbọ bute something. Ndị nwee solukwa ha na-etinye alụ ọ bụkwa ịnọdụ n'ụlọ. I claim it in Jesus' name. I claim it in Jesus. Tap off voice on pogem. Ihe ebugo n'ụzọ. Idonye ilu n'ime afịa gbasie mbọ ike na-etizi I claim it in Jesus' name ọ na-adọnye na akaụntụ gị ghọtago. Mana ịnọdụ n'elu bed na-eti I claim it. Taa mkpọmkpọ gị ngwago ị ga-anọ na nlepụ full time. Nwere ife ị ga-eti donwu. Kwamkpọ gị ngwago. Nwanne eji aka nwa esi white rice mba na cheki ọkwa mkpọ gị ngwago. Nwiyo n'obodo. Gagi Beredio Show Hot 93.3 FM. Nwanna ya batago ka isi mee ka isi eme ya hey! Oh, negodi nwa ọma. Asade ka achọ. Nwa yeleye. Hey! Oh! Nwa ọ na-abụ ncheta na nwa onye dịka go na ọ dị m ka ọ kwụsị ịgba asa. Ọ dị m ka ọ kwụsịzi ịgba asa. Onye dịka go na akwụsị ịgba asa akwụsị. Mba sị m na ncheta go na based on nwa nwere ife niile. Nwa nwere ife niile. Nwa bụ everything based on. Ọ ga-enwe mmekọta reason. Mbana ịma na asa ka m gwa gị nke bụ eziokwu ọkwa ma ọ bụrụ na ị gbaa na moto injin gị ga-abụgodi V6 based on HD standard nwa dị chikọd nke a bụkwa ya na multiple fuel consumption nke a bụ saving ọkwa mkpọ gị ngwago wiyo n'obodo asa ka ewe na-atịgo n'ime alụ ka mma ka o si si gị na ị na-anụ na ọ dị ọkụ na-ekpo kitikiti imebi ihe enweta ya na onwe ebe ọzọ in fact if you are a learner mi wuru a learner ị na-amụ saa anya gị na mmiri just were nchọ nnọọ sapụ ihe niile nọ gị n'anya si ya get out of my face na nga gị go radio show abatago ego bekee one ka ije je mba nke ije anya isi ka ije aba mba eti get out of my way maka onye mụ na ya so ego bekee ego ije je mba na mmadụ go n'oche eze ma o nwekwana ihe ọzọ m na-ara ebe a wee bịa ka m nye gị obi aṅụrị nye gị obi ụtọ si gị yes na-aga n'iru ọkwa ịnụgo ya ịba n'ime ahịa nna na-agba ọsọ ahịa ahụ hapụkwa ị n'ofe ebe na-asị chiko ma ama m na onye wu nke m ga-abatagoro ime ihe a na-agba ọsọ ahịa kwenụrụ ọkwa last week anyị nọ na-ekwu na Naijiria anyị awụgodu fim n'onwe ya ndị ga-apụta ihe 5 naira sị gị nọ 6 naira sị gị nọ 7 naira ihe a niile o so n'ọsọ ahịa na-agba nke gị anọkwa m asị gị mee ihe ọjọọ mana ihe m na-asị gị wụ gbaa ọsọ ahịa gbaa ọsọ ahịa mgbe oge dị maka mgbe oge dị ka eji achọ gịnị ewu ojii nọ ịghọta that kind thing gaa na-abịa na-ehira n'elu bicycle na-amụ amụ ifugodo nwa first mba mana mba isi ma nọ nwa bụ donye nwa ebugodi donye kpọọ gị ngwa gị ka bụ doctor's prescription ime ihe mere ihe niile na-adị ekwu ọ na-adabakwa o mana ama m nọ ofu nwaanyị kpọhala mụ na gị ugbu a just one ring ihe m ga na-anụzi iwu my love ọ dị m n'obi nke ọzọ ịma na ada m ụmụ eme ya mgbe ụfọdụ na ị nwere ike isi n'ikpebigo I have decided to chụọ nwa n'ụmụ I have decided to gbasa n'ụmụ I have decided to buo nwa n'ụmọ no turning back mana nke a akụkọ ka ọgwụ maka onye bụ n'obi si na ọ na-aga imepe ministry ụmụ nwaanyị pụta ebe a na-agwa I have decided to follow ụmụasa n'ụmụ anyị mana ihe niile agba akụkọ nọrọ onwe ya n'ime Baịbụl ngwa gwa na anyị ihe iji gwa anyị let us hear it based on ụnyaahụ ka mụ ajọso na-akpọnyekwa na Lekki Gate yesterday na-adọnye elu wee fụ one sharp nwa like that nwa m ya nke hey ọkwa ihe nka nọ na-ekwu okwu ihe hapụ na majago onwe ihe ọzọ na-eme ihe niile maka iwegodo Banana Island iwuru chingom iwuru sweet hapụ anụ falling for it ọkwa nnụcha ya ọbacha na ofu ntị o nwekwara nwayọ ji dị ọda ntị wee nọọsụ hello ọkọtụ nga iwe radio show na 3.3 FM ego bekee na nwiyi ogwu nke na-ewutere gị obu taa si gị bịa gbara ọgwụ anwụrụ ama m na onwe ndị na-adị abata na nganga Igbo radio show na-adị asị biko ihe dịka nganga Igbo ya akọ na ọ gaghị akọ gị ma ncha mana ịma ka anyị si alụnụ na ka anyị mee ya na ngwa ngwa wetere gị ka
ihe na-afịọ gị nwanne na-akpọ nọmba na-akpọ mana nsogbu adịrị ịmago n'orube mgbe anyị ga-eburu oku gị osikwa anyị n'aka o ihe a bụ ihe na-amasị ndị Igbo nọ na mpaghara Lagos nke ahụ ka anyị magodo ama ọkwa ifugo King Kong before ịhụ na ugo ya tinye aka n'obi like this mmọnwụ Igbo mmọnwụ ọkwa Igbo ka anyị ji webata n'ime show nke taa itigodo ihe nji anya isi iwu nganga Igbo radio show na Hot 93.3 FM ndị na-emegodo ya ka ọ na-adị m ụtọ ịma na aha ha ọgba nri na mma kọrọ gị ya akọ mana nke ka ewe nke taa anyị malitegodo na Imo steeti na asa okay, yes, go on. O wee mee n'Imo steeti nke ikpeazụ n'isi wee kwunitie na ama m nọ nke a ka ịchọkwa ịkpa ka mụ abụọ dị na asa cheki godia ka a ga-esi nọkọta like this mmadụ awụzie igwe na igwe ole ho igwe eholu emetọ igwe ya WHOLE cheki ni ọkwa mkpọ gị ngwago so nwanne ka mgbuwala iko o si wee na-adị igwe Boniface Okereke igwe autonomous community dị na Orlu n'Imo steeti pụtara na ngwụcha izu ụka gara aga last weekend wee sị na obi na-agbawe ya asị ya mpa ka ife na-eme because a na-elda ka ọ bụ ifugodi nwoke ma na nwoke agbagotego na age wee sị ya mpa ka ife na-eme ka ezi ka obi si agbawa ya o wee sị na mgbe anwụ enwe ọgbaghara na Orlu mgbe anwụ ndị amị ma ndị polisi na ndị Eastern Security Network nwere obele kwanta ghọtago kwanta ahụ ha mere that time na mgbe emere ihe a ka nyanwa nọ ndị polisi wee kpọnyere ya nyanwa bụ eze ọdịnala eze ọdịnala asacha ọnụ m 2x2 biko ka mgbadabi Imo steeti 2x2 ugbu a chọrọ m 2x2 ka mgbadabi Imo steeti mechegodo ka m kpọọ ndị nwunye okwa ka gị ka ha bịa maka mmụọ amaghị nwoke 2x2 ndị emebigo omenala anyị so igwe wee sị na obi gbawara ya na ndị polisi kpọnyere ya ihe na-ewute bụ na ha fụkwara na ọ bụ igwe wee sị ya dinala anyị nya ma flat na ifeatị na kpụpụ okpu n'isi ọsọ ekpunyere okpu a kọma mgbukpu datị na ikpu n'isi ọsọ ọkwụnye ndị polisi gwara ya polisi adịte and ọ sị ya ihe welie iwe bụ nọọ onye Awụsa nọ na polisi mere ya datin o wee na-ajụzi na-ajụ ọrịa makwa na onye eze ka ọ nọ ha ma na onye eze na because na oyi efe ndị eze na mana ọ sị ihe na-ewu ewu bụ na ọ bụ nọ n'ugwu Awụsa na onye polisi ya emenwu eze igwe ụdị omume ahụ onye bụ eze n'ugwu Awụsa ya emenwu ya ọ maka na ọ nọ ala Igbo nwere ife ga-eme cheke na onye ka anyị sị chọọ ọrụ m 2x2 ka m kpọnyelụ men akpọnyelụ ndị mmadụ ozugbo ka m mebisie things na cheki godi ya na ịma ịchọ ịgbanye ọkụ ịma nwetakwa ọkụ si ka i wee ji mba na ọmalụ ọrụ like that na ihe niile kwa ka nwoke a si wee kwute ya okwu okwute okwu ya ugbu a anyị etinyekwa ya ọnụ maka anyị ga-esi wee kpaa ya ka ọ dị mma maka enye gị 2x2 M2x2 ruo na mkpọpụta onye ọbụla gbuo ya onye ọbụla n'isi ozugbo mana nwoke a mere ihe a biko imere ihe ọjọọ n'uche nke m onye uwe ojii a mere ihe ọjọọ n'uche nke m eze makwa ihe wee eze ọ ya akpụ alụ ma ihe wee eze fat o nwe ka anyị ga-esi ikpe ya ọwụkwa nke udo like that maka ihe a niri kenye enye ya obere ọkụ ka etinye ya obere ọkụ mana ka ewekwa udo wee nekwa ya anya just mixture of ihe niile so that ọ na-agakwa ka o kwesịrị ka ọ na-aga mana ka anyị hapụgodo nke eze ka anyị batazie n'ime Lagos anya ihe na-eme o kwesịrị ka enwe ndị ga na-achọpụta ihe na-eme ka ọ masị mana o nwe ihe mere na 2020 October 2020 na Lekki anya ihe a ihe doro mmadụ niile anya ọkwa ịghọta mana ndị nọ na ndị bịa mee ihe niile maka nchọpụta ka ihe si wee gaa maka o si wee jee apụtago si na ha chọpụtago na ihe niile nwe ka o si wee dị and ha furu na ọ dịcha ka ndị mmadụ si wee na-asị na ọ dị maka nke ahụ na ha ga-apụtazi mepezie Lekki toll gate mana ndị mmadụ na-asị mba ndị na-eti na mba emepe na ndị na-asị na ha kwadoro ka emepee ya ha pụtazi ndị na-asị na ha ekweghọ ka emepee ya si na 13th na nwee ebe ha na-eje ama ebe ha na-eje mana ha sị na ha ekweghọ ka emepee dị Lekki toll gate maka na ime onwe ha na-ekwetabe na ihe ndị a chọpụtara na ọ wụ eziokwu
anyị wee si ka anyị kwue maka ya ugbu a manụ m ka gị nwa si wee fụ ya iche nọ ihe ziri ezi ịpụta ugbu a wee mepee Lekki toll gate ka o kwesị ka ha ka wee ya nwayọọ mee nchọpụta ihe ndị ọzọ niile dị iche ka ndị mmadụ wee kweta n'ezie na ihe ha chọpụta na ọ dị ha mma tupu ha aga n'iru wee mepee Lekki toll gate. Nke a sokwa n'ihe anyị si ka anyị kpaa maka ya taa. Anyị agaghị etinye ọnụ too much maka ọ ka dị in process ma ọ wụ ndị bekee mana ka anyị hapụ ya ebe ahụ. O nwe ihe na-eme na Amerịka. Nke a wụ Amerịka ka ị chọrọ ịnacha kịta. Ka m ruo Amerịka maka ndị be anyị nọkwa Amerịka. Ịnụnụ ga-egwa ha osi ebe ọbụla iji eme ifu onye Igbo. Nna ọsọ ga-eme n'ugbu a just carry your slippers and run for your dear life. Ama m onwego ebe iji eme ifu onye Igbo mana mụ amakwa na ndị Igbo nọ ebe niile na mpaghara ụwa. Ịghọta that kind thing. Mana o nwe ihe m nọ na-anụ ka a na-asị na onye isi obodo Amerịka pụta na-asị ọkwa ifuru ụmụ kọntrị niile nọcha na-asị na onwe mba ka m bidogodo ebe a first tupu m aga n'iru n'ime ebe a ndị na-alaiki ịgba ụmụasa o nwere ka isi na Naịjirịa gba ụmụasa n'Ọnịcha come here. Okay, unu ma adịghị too rugged like that. Nke ahụ ama mmezi nọ ifu nwokolo dịka gị ma m ụmụ nwoke ka m jigodo ọgụ onye ma ka m bịa ị na-akọwa na ihe ndị a na-aplanụ based on nwoke ibe mfuzi m na ọlacha ọkwa ịghọta ya that kind thing. Gị nwa na-agba agbawazie gị okoloko gịnị ka mmasị na na-agba gị onye fụ gị ọsị gị nwe iyo nna nwakwa nwoke ibe gị nwe iyo nna na ife gị na-amasịkwa m jee ka mgbagoro gị ka m mewegoro ka nwoke nwe iyo ma ana m ejikwa rugged voice ma ama m ka esi eji nke ahụ nwe iyo ihe gị na-amasị m awụ m nwoke ugbu a ọ ga-amasịkwa m a na-akpọsi na masa na ọsị m guy how far mmemenwu dị mistake nwoke ibe m na-asị m ihe gị na-amasị m mmemenwu dị mistake ikpe ya ihe esi mkpọ ya asaka gwa gị nke bụ eziokwu mana Joe Biden na-asịgo onye ọbụla na das kọntrị ọbụla na-ekweghọ ka ihe ndị a na-eme na a ga-emekwa ihe dịka punishment. Asaka gwa gị nke bụ eziokwu ifụlụ ọga anyị nọ na Amerịka n'ebe ọbụla ọ nọkwa based on president ndị Amerịka na-asị n'obodo dị iche iche n'ụwa bidozie nye ohere ka ndị menụ nwoke na nwoke solibe ụwa asị ma ọ dịghị ame mistake bata Naijiria sọsọ ofu nkwa ka m na-ekwe na 2x2 ya agala ọnụ paịpụ niile ya agalazi ọnụ because ọnyanwa ya bụ commodity ga na-aga ezigbo afịa ihe ọbụ afịa ga na-elepụ ọsịsọ cheke ya na onye anọ na-aga n'ụzọ mmadụ amụlọgọ ọfụma imetụ m aka amụlọgọ ọfụma imetụ m aka Chineke ọkwa na onye ahụ mere by mistake onwe ka alias wee metụ gị sọsọ na mụ na gị na-agagodi n'ụzọ ikuku ga-emetụ ma ọ bụ na nwoke ị na-ebe m anya based on ịkpọpụta ile mebe rush ya gị wee bụrụzie mgbe i meela ọnụ sị m you are looking so nweta gị ngwa calm down na ọbatabeghị Nigeria first ekwetebe gee ntị chekigodi ya onye ị nọ na ịbụ nwa ọma ewere ife niile chukwu were ihe niile bunye gị dozie gị ị na-akwọ pọtọpọtọ ị na-ewuli mọlị mpụta onye anụnwa hapụzie gị jekwuzie bone to bone asa gbanyụọ that root mechie that root maka agbanyụ ọkụ gị agbanyụ n'ọkụ ọkụ that root na oke nke dị root ọkụ nke ọkụ gịnị ọga atiwele Nganga Igbo gets level si gị na-ege ihe ọzọ na-awọ Nganga Igbo gbanyegodo ọkụ come to this place ebe a ka ị ga-enweta nọmba 1 grade 1 ihe niile gbasa ndị Igbo doings get level ego bekee ji eje mba eji ihe niile tụọ na bamba na si gị come into the house
maka na anyị abịago ọzọ ka anyị wetazie ihe niile anyị nwere ịkpa maka ya taa. Ịnụgonu nke mbụ, ihe niile anyị na-eme ebe a na-enwe part ekere ọrụ eke wọta that kind thing. Anyị emego nke mbụ site na anyị na-abazi na nke abụọ ugbu a. Ihe anyị ga na-akpa taa unto doings, unto ka esi eme ya, unto ka o kwesịrị ka o si dị. Oh Lord, ngwanụ let us go there. O kwepụta ịnụ nwaanyị maka ndị na-agba ụmụasa. I love you, I want you, I did it. Ịbụ nke a, ịbụ nke ọzọ, Manchester United, France, Arsenal, ihe niile dị n'ime ya. Abụ m nwoke, ama m ka esi arụ ihe ọkwa nke m nụrụ anụ ka esi ekwu ya o, ka m ji wee na-ekwu mana ịnụtagodi nwaanyị si na ịnụgo nwaanyị yes, o kwesịrị ekwesị, gekwa m si n'ọnụ, o kwesịrị ekwesị ka ị nwekwa oyi nwoke ma oyi nwaanyị, depending on igbo nwoke ka iwu nwaanyị nọ n'ime di marriage ekwugo okwu ya. O kwesịrị ka ị nwere ezigbo oyi ga-awụ nwoke ma ezigbo oyi ga-awụ nwaanyị. Ihe a ka anyị na-akpata na nganga Igbo Radio Show 93.3 FM. Yes, oyi ha anyị na-akpa. Ma jụọ gị nwa nọ n'ụlọ, onye a ndị na-agba asa ịmakwa asụ cupcake ụmụasa, ngwa sagodo ajụjụ a first. Ihe asakwa ya not ihe a niile na-adị emekwa. M ga-egbu alụ gị ono si adị clear state, mana ịmago na mgbe ama m na ịnụbe nwaanyị, mana ọ sịgodu na iji nwaanyị ugbu a, ị kwesịrị ka ị nwee oyi nwaanyị ga-abụ ezigbo oyi gị aside nwunye gị. Ịga n'ilu wee sa gị ya based on plain ka m gwa gị nke based on plain. Mmadụ ada edobela ewu na ji, ada edokọ ha na-abụọ ọnụ. Mkpọ gị ngwa gị, mmadụ ada edobe ọkpụkpụ na nkịta ada edokọ ha na-abụọ ọnụ, maka idobekọ ha ọnụ nwanne agbalụ gị return leg na-ekweta na ọ na-eme. Based on that ka m gwa gị eziokwu, onye mmụọ sikwa wee nọdụ onye ọbụla na-anọ na nnụọ nwaanyị ma ọ bụ onye nugo di, ma ọ bụ na nwaanyị nugo di, ọ bụrụ na anyị bụbu best friend maka ihe mgbe ụfọdụ asị gị no my bestie. Efu ndị a na-aza bestie, ndị a ka epoto na aha ụjọ sụpụta from nowhere. Bestie onye ọbụla akpọ bestie, ndị a bụ ndị na-elifere kpa ụsọ na ịnọma without mmadụ niile. Nsị gị na ọgwụ mmadụ niile bụ asaka bụrụ my bestie ka ị ma na akpapụta ya. Enugo nwaanyị, negodo nwaanyị first. No, anyị nwere ike ịbụ bestie na godi na. No, enụcha ịnụ nwaanyị before m nwee bestie. Mba, ị ga-anụgodo nwaanyị first tupu m eche ịbụ your bestie, maka m sị ga m bụrụ bestie gị ugbu a. Nọnsọlị. Mana ịnụ nwaanyị ugbu a, ma m na m dị safe. Ọkwa ịwata eziokwu nke wee eziokwu. N'eziokwu ma gwa gị nke wee eziokwu, ọ dịkwa ndị ya pụta nụọ nwaanyị ma ọ nụọ di nwekwa onye ọzọ ga-awụ ezigbo enyi ha. Nke a onwekwa ihe na ọ na-ekwu ihe ị gaghị ekwete. Ị na-ekwu nke gị gaghị ekwete, mana ọ na-eme eme ya. Onye anyị apụta sị ị nwekwa ike gwa ihe niile na-eme gị ọma ndị ka ụwa na-atọ ụtọ na Nigerian movie, ụwa na-atọka na Nigerian movie. Ị na-adị agwụ m ike na alụ gị iri, ị naghị ekwe. Ka m gwa gị, o nwere nwa ọma one girl like that mụ na ya nọ na-akụkwada dozie ezo ghọtago, based on mgbe anyị nọ Unizik mgbe a ghọtago. Dị nwa anụla ala dị ozugbo nsị ya nne na-eme ya ka m gwa ife ihe ọbụla m jikọbụlo mụ na ebiko onye ọbụla kwanyere onwe nne banye yo arena ka mụ abanye arena m. Because mgbe eji ekwu a na-ete ka akwara ama akwa onye bụ nwanne ọkwa mkpọ gị nkwago. O depend ebe gị na onye a na-afụ n'onwunu. O depend. Ufu ga-ebulu nwa ya woto nke ikpeazụ. O depend kwa ihe gị na ya mega before ga anụọ di ma ọ nụọ nwunye. Ịghọta. Ọwụ na gị na onye a nọ na-eme ihe woto ka gịnị ka ị kpọọ ya tupu na anụọ di ọ nụọ nwunye, ịma ị ga-amanụ na o nwee ike conditional, o nwee ike. Alele mkpọ gị ngwago agwa gị onye a today ka njọsụ na-akụ iri oti na ọkwa ịma ndị a na-adị asị ọma nwe mmete ka wụ na mmadụ anụchago di nụcha nwaanyị nwekwa best friend iwu onye nwoke ma nwaanyị chee go and look that people, look at them, ne ha anya asa nwa anụ nwaanyị echi niile na nwunye wee identify ya ga ma na ọbụna sị m na best friend ya nwanne m kpọnye alụ gị isi m na best friend nwunye m ka ịbụ maka gị nke iji bụrụ onye ka iwu m besti gide wee bụrụ nweta gị again ndọ gị mva nwekwa mkpọ gị ngwago ka awafuo iso
ngwa anyị akpọgo unu gwa unu sunu ihe anyị na-akpata ngwa tinyezie ọnụ na 08182426591 ọ dịka ọ dị fast mee wee nwayọọ kpọọ ya sị gị nọ 08182426591 o kwesị nwaanyị nọ n'ụlọ dị ma nwoke ji nwaanyị inwe onye ọzọ ọ ga na-akpọ bestie dịka nwaanyị ọzọ ga-akpọ best friend ọkwanụ nwoke ọzọ ọ ga-akpọ best friend ịchọkwa inwetakwa anya nọkwa na WhatsApp zitela anyị ozi meseji na WhatsApp 07080051850 ka m kpọọ ya ọzọ ka anyị bidozie 800-51850 zite ozi text message ma WhatsApp. Ka anyị bụrụ ka onye a ọnọdụ ya hello Ehihie ọma nwanne anyị nwoke ego bekee one and only my darling ewe nna ya efugo n'uwe dịkwa ka ọ dị ya miyo buje mpanna ịma ka o si adị na miyo ịmanye m ji bata ngaga taa adịte ugbu a 2x2 bata ngaga biko ka onye nwere 2x2 ka ọ ya akpọ ya alụ bụ n'ụma ma ndị uwe ojii obi lewa gị na-eyifi ahụ ya mpa butuo ka anyị jiri nwanyị kpaa n'udo ịghọtago mpa ọkụkụ last Saturday na-adọnye iru na nga isigoro maka ebechawo m akwa maka nchọ iji tụbati nche gị isi daji onwezi ọma mmezi ọzọ anyday etinyere ilu na nganga ị ga-abata ịghọtago ọma mmezi again mana chee na Chiboy ekwe mana o si ọ n'aka nwe iyo na ihe a na-awụ netwọk no problem isi kpoyi na oke ijes miyo ọkwa ihuru onye ka siri onye eze si anaghị na down I dey tell you miyo ka anyị ga-eme onye ka na woto nke ikpeazụ na ihe a wutara m ise na o wutere m ọbụla sọ gị mgbe nna odeti na obi jos lelie m nke ikpeazụ miyo ọkwa ihu anyị emepe na chọọchị ụfụ enyi bọị bịa ije na-atụ n'ọbụzi nọ na-emezi ihe m ga-agbarịkwa chọọchị butuo maka ihe ikwu na nwaanyị edegodi shọ na fire extinguisher nọ n'ụlọ ụka anyị ejekwa ebe a n'ụmụanụ odiwu ma ụmụaka chọọchị ngwa bịa kịlawazie oge ga-agwụgo time up bye ọ na-ekwu okwu ụmụ nwaanyị ka ihe my ka ihe na-eme ihe ọ na-ekwu no men no women bịa chi ugboro one ka m kpọrọ gị mind yourself nwunye onye isi monsa nna ahụ mpa nwunye onye isi kpokpokpokpokpokpokpu ọ ya agazi ihe ma anyị ga-eme mpa gwado m ka mma ka o si adị ihe egotere anyị ogene ọkwa ogene onye kpọghara na ike ọrụ ogene ya mara na ekwe ebubo igwe abatago adịte mba nke ikwu na anyị enebi anya hụ ha anyị enebi anya gotekwu ọja maọbụ eteke nke a bụ ego bekee anọ m ebe a na-egekwa gị ntị suggestion gị nna m ọ bụ onye bụ etu esolikoro na-akọ ka m redita aha m i mere nke ọma ihe m na-ekwu ugbu ihe gbasara nke onye ugwu jere gị ka onye igwe ihe nna anyị arụ dịkwara obodo eziokwu ka na-agwakwa gị arụ dị n'obodo ihe na-eme kịta onye ọbụla na onye na-aga ya na-ene anya n'azụ maka na ụzọ ọdụ ihe makwa na ọ bụrụ mgbe igwe bụ igwe imetegodi ihe a ịpụwa igwe banye n'obi ewepụ ihe o ji abịa igwe ọ tụwa a na-ajụ ya ọ bụrụ n'ime ọka ịbanye ọka gị bụ ewu ataba ahịhịa n'agbanyeghị ụda afọ iyi
ama m ihe mere ya bụ ebu ndị ugwu ịma na ndị ugwu adị agakwanụ mkpọrọ ihe ọ bụla ha mere irugara ebe a ya na-apụtara onwe ha bụ ọdara iwu eje nga ọ ọdara iwu eji eze ka ha bụ mana Chukwu zọba anyị. Mba maazị Ọgwụbenụ na ịmakwa ihe anyị na-akpa taa ka ichefuru echefu. A ma abịanụ a ma abịanụ so ihe na-ekwu ugbu a na-ekwenyere ihe nwunye o kwuru n'oge gara aga na mmadụ nwere ike iri ekwe n'ọgbọnọ ịnọgide iri ofe egusi ọkwa ikwetego na ọ na-eme ịnọgidekwana iri ofe olugbu nke gị na ya meburu bifo o nwere ike ịnọ nwaanyị o nwekwe ndị ụka na-adị ekwe ekwe o nwere ndị na-adị ekwe ekwe ezigodi eri nụọ nwaanyị a ya asị gị ọ bụrụ na ị nụọ nwaanyị ihe a na-eme nkọ nsogbu anya na-enye gị onwe ike onye nke ọ nụrụ anụ sef ọ bụkwaziri gị nwa kakwụ mma ọ bụrụ nwaanyị ọnụgodi mana ọ gara asọkwa enyi nwoke na-abịa sometimes kwana iri ofe onugbu iri egusi maazị okwu ga-aghọtazi m okwu aghọtazi n'iyo hapụ mkpu a niile ị na-eti aghọtazi m ihe anyị na-akọzi gị na-ewu rie rie wọta liv rie bita liv rie pepe sup ọ gịnị ka ị na-akọ nwoke eziokwu ka ị na-ekwu ime onwe gị ugbu a ngwa kwuezienụ ọkwa eziokwu ka ị na-ekwu abi nsogbu adịghị dachana televu na-anụrụ gị ya is alright ọ dị mma mgbe iji wee ghọtanụ alright gwakachifonu alright nsogbu adịrọ irie pepe sup irie wọtaliv irie rice gịnị bịa chee maka ndị mmadụ wee ghọtakwa ihe anyị na-ekwu anyị anọkwa ekwu maka nke iri pepe sup rie rice coding gịnị based on iji okwu nka wee kwuo anyị na onye akwụgodo first obodo nna ụtụtụ gaga miu mpa wee dị na akwa m jos nọdụ na mpempe na-ekpokọsị ụmụ ebe a anyị na-anụ gị na-aga n'iru anyị nọkwa na-anụ gị si gị nọ 08182426591 ịbata nyere onwe gị nsogbu nke iti hello except ma ọ bụ na Saturday ga-eti hello kọtọfon mana ọ bụ Tuesdays and Thursday ịbata nnọọ nna ịbatago nwee ihe na-emezi just kwuezie nnọọ ihe ọ bụla ị chọrọ ikwu mana ịnwetakwa anyị na nọmba mkpọ gị taa si gị na anyị nọkwa na WhatsApp maọbụ zitela anyị text message na 07080051850 izitere ala ozi nwanne olu anwụrụ ọkụ nwunye ebe mmadụ na-eme gịnị na-alụ ebe ahụ ekwe ebe ị na-alụ ọlụ ka iji enweta ego nri gị ka ọ nwụ ya sị gị ihe ọbụla ị na-ere walking chop bute ya ebe a butekwe ya ebe a bute ya ebe a nwere meseji bata ngwanụ ka anyị kụpụta ya eloka si Lekki Phase 1 wee zite ozi o wee sị daalụnụ ndị Hot 93.3 FM na afọ m unu niile n'anya sị ya obibi ya sọsọ anwụrụ ịnụ onu anyị o wee sịkwa ya nọ na vileji na mkpọ bụ na Anambra steeti na ya ga-enweta nwaanyị na Anambra steeti enwekwa ike nweta anyị nwee data mana ọ sị na ya ji ọsọ anata Lagos na ya na-eme isizi ngwa lọtawazie na anyị na-eche gị onwe na ihe ọzọ maka gị nwa ka anyị ji wee nọ ebe a egwu nwa afọ Igbo ka m na-agwago onye ọzọ zitekwala ozi o wee sị nwunye ọ na-ego bekee ekene m unu anyị ekelekwa gị mma ekwukwa ka m rapụ nwunye m na ọ ga-ekwe were nwayọọ na-agụpụta ya mma ekwukwa ka m rapụ nwunye m nụrụ anụ ka ọ nwee besti oke na ya ga-ahapụ ọ dị ka ọ chọrọ isi na ọ gaghị ekwe oke ọ ihe omin mmekwe
ka m hapụ nwunye m nụrụ anụ ka ọ nwee besti ngwa ka iburu maka na ada eji ife eji agba na ntị agba n'anya. Sorry. 08182426591. Ka anyị na-akpa maka ya taa ihe nwe besti dịka nwaanyị nọ n'ụlọ di ka ị kwesị ka ị nwee besti dịka nwoke jigodo nwaanyị. O kwesị ekwesị mụnwa na-asịkwa na oke ka anyị bugodo ka ọnọdụ ọ batago akwa ifego ntọ kwando na-agwa gị ihe na ka iri bata n'ezi bịa nne ijiri voice asị nwiyo for what ka ego o si alụ gị n'alụ ịbata n'ime shey na kwuo okwu ọfụma ka na-anụ olu gị kọntraktị gbakwa ọkụ ebe ahụ kọntraktị gị na nna ịbata na show ebe nwaanyị ọ bụ na ihe m na-amasị gị kwuo nụ na ịbata na show nwunye hapụkwa m ejizi m iwe na-ekwu iji ha na ịbata n'ime show bụ ewu nwaanyị ịbata ebe a bịa na-asị enwe nne netwọk ga-eme gị ihe o mere nwaada ịbata kwuo okwu ọfụma talk proper nwiyo fat okolu shout it nwiyo what's that ogini bịa don't do it again. Hello ego mbeke mommy ego nwa m ego ijeje mba mmamo gị na anyị nwiyo a na-ekele unu anyị ekele gị mama good afternoon. Good afternoon. Chineke n'ihe unu na-alụ daalụ nwaanyị ọma obi iwe ga-echekwebe unu ise Chineke ga-agba unu ume ma mee unu pawa unu ga-eji wee rụọ ọrụ a to the end in Jesus' name. Amen. Mommy, I'm ịnọgo n'ime marriage for at least 20-30 years. Ndị ajọ mmadụ aga ahụ ise COVID-19 aga ahụ ise nke daalụ mami daalụ ọ ga-adị mma. Amen. Bye. Hi, mommy. Ngwanu bye. Ngwanu bye. Eche m ma mommy ga-asịkwa anyị dịka nne ewu na-anọgo m na marriage 2-3 years 4 years 10 years 20 years nna anyị na-ekwu echiche m mgbe nke mama ha ada eme ihe dịka besti mgbe abụọ ya mgbe na-eyi akwa wee chisi alụ niile to na-agba ọtọ akụkọ nke ahụ wụzi excuse obodo niile my man na-amakwa m ihe na-esọtara ime m anyị akpọ ego ole ya nke ikpeazụ na okwete na ọ na-eme enugo m ya mmanụ obem nsọ na nke fada Mbaka kịta na life and direct ada bekee nwoke ọma afọ ayo ndeewo nne ekene m gị jari ọkwa ịnọ mma udo n'ihi nke ezi ka o si ada na nna mpa onwekwa onye ejidenwulo ụmụazị ya amabago ife onwezi nwa na-enwudo nkịta mkpọ gị ha ga-adị n'ụmụmụ forever ịma na ịwụ palliative ụmụ nwa ekpere Chukwu zara ụmụ asa worldwide free embassy ticket ụmụ pịnọpịnọ ọ mkpọ gị ngwanụ gị ya na agwala gị ya yesterday na today ka ndị ọsụ nọdụ gị anyị na-akụ gị dịla mba n'ihi na ọkwa ya ọkatkis kati ka ekwanụ kati enwetachago kati udodi ịma na ọmụ chọọchị anyị bido by July ọmụ a ga na-eji 2 by 2 anọchi ụzọ mba ijebego mma akwala uniform now nke kọla ị na-like purple ka green ị na-ajụ ya just na cactus ya amagolo nke iyi nye ya ka o yiri ada bekee maka kọlọ m na-like na asa ka isi malụ kọla ọ na-like nnaba na-alụzi 2 aside ada ma kọlọ m na-like na ewo na-alụ 2 aside ọkwa white 2 aside na life and direct the last time anyị mere uniform johnny na na-akpọfekwa m n'elu ụwa mee na a na-alụkwa m ụlala lụọ nke ikpeazụ a sị na-akwazi uniform based on nke gị nzi jizi wee ọkwa chichi na anyị na-ekwu okwu ya ugbu a onye na-echi itizi onye isi mpa
ọkwa ada bekee mere m ji apụ Single Men Association. Mgbe imegalụ agha report gị to national president kịta. That's ada bekee. I dey tell you. Ebe private jet ma ahụ nọ gwana anyị aha gị ka anyị ma onye anyị na ya na-ekwu. Frank na-ekwu. Frank, ka ebe that my private jet nọ nke anyị gote m last time. Okay, that private jet. Ụmụazị ji egwu egwu. Ọkwa nwunye ya nyere ka iyi ya John ya na nwunye ndị road safety park ka o si adịkwanụ gị iji buru my private jet. Ebu m ya pụta ndị road safety jide m. Ngwa gaa ka ime ka ime achọrọ m ịba the private jet ma ndawazie. Akwụsị m n'ikuku ịma na nọ na-efe mfụ ndị na-ele gala mụ akwụsị ka ngolu ihe na wee narazie gị the private jet. Ka ijizi ya agbazi taxi. Ihe eji emezi iwu keke na pep. Mana Chukwu ga-emele ya ebere. Ngwakwa ihe anyị na-agba maka ya taa. Anụkwa m for me. Ya adịkwa mma. Ya adị mma ịmara na ịnụgo nwaanyị ịmara na ịdịgoro elu nwaanyị. Ga-elu nwaanyị settle down. Chiba ka m na-ekwukwa ọnwa. So na ọba ụlọ inwe besti iwu onye nwaanyị ọzọ. So m na-asọpọtụ ihe nwunye okwu. To avoid ihe ndị 2x2. Maka na nwa na-akwado na nnụọ nwaanyị. Ya bịa gwa m na onye nke ahụ my bestie, onye nke ahụ nna mpa. I were 2x2 wee settle the matter. If you go the 4 walls of prison, if you go ya, okay, maka o si adị. Asim isi na 2x2 ka ị ga-eji wee settle the matter. If you go the color of prison yard, or the chap or doji. Onge waku n'otu ahụ ngwanụ chere godo ka olugodo that level. Ngwanụ hapụzie na ya. Ọkwa ihe ọzọ m chọrọ ikwu maka onye polisi ahụ kpọ n'eluigwe. Mana ihe igwe kwuru wee eziokwu ụdị ihe ama mmenwu n'ugwu Awụsa ahụ. Ya wute m ọfụma amazịkwa mma maazị nke ose adazi na ha wụrụ omenala ya. They don't have respect for traditional institutions. I don't know. Ihe mee gị isuo oyibo o metụtara gị rili. Na-agwa gị. All the bad. I tell you. Mana ka anyị gbaghalụzie ha ọzọ emezina. Abi? Onye ọma Frank. Kpole tu emechi ịma ebe anyị na-enwe na mkpọfe ebe anyị na-enwe abịa ejiri ọnụ na-enwe ebe anyị na-enwe na-ata olive oil ị na-alike groundnut oil ị na-ata olive oil na Hot 93.3 FM ka anyị gwere show nke awụ nke anyị na-eji enye gị obi aṅụrị ndị mmadụ nọkwa n'ala anyị no dịka maka iburugodo oku face. Hello? Pounds and dollars, baby. K1 how far? Nah, Udo, everywhere, left, right, and center. Emano now. And when he has Sunday, oh, he had kind of Monday, Tuesdays, Thursdays, Wednesdays, Saturday, Friday. Oh, Geni, ne kind of have an alaya. Oh, my yoma. Amen. Hey, one de catcher. Nwoma. Onye nke anyị ka ị bụ. Hey, number 1. Onye nke unu na steady follow come. Dịka na ike 2021 ka anyị chọrọ ka anyị bịa na be gị. Correct. Unu agbakọ aka chụbalụ nụ chọta gwa ya nke wee eziokwu. A na-achọta gị nke wee somebody. Since mgbabala ego bekee asọ kwebe. Mgbe na ya yi anya kwotezie. Agbazina meka na ama m na riri mmadụ gị mechekwa enwekwa onye ọzọ by the side. Asa ikwetara ala m. Ana m ekwete. Ikwetara m ha nje. Hapụ mommy jari biko. Retire from football. Again, football one. Ikwetara retire from football. Ekwe ni ha na-akọta mami. Okay.
maka ihe ahụ na-ekwu anaghị enwe besti n'ihi ajụkwa m nsị ka m kwuo gbakwa ọkụ ihe na-ekwu ego na-ekwu ego si ka besti na egiri ka gba ọkụ etinye ya bọm explosion awụghị obere ihe onye ọbụla na-eji lụrụ nwaanyị onye kwesịrị ịwụ ya besti wụ ya husband or your wife ya ihe ego na-ekwu okay correct ọ sị na ihe ego na-ekwu that's ego ọ dịka aha ya wee ego ya nwa na-ekwu na-asị ka ụdịrị relationship ahụ ka etinye ya matches tinye ya fuel gbaa ya ọkụ in fact ọwụ na matches na fuel ama nlụ ọlụ ka ewetagodu bọm ma ọ grenade tinye ebe ahụ hello hello ehihie ọma ekele gị nke ije eje mba nke ije eme ọnụ chai nke ije anya isi yes ọmụa n'enu m na-ekwe m azago m gị ihe m ji gbagbuezie m keleme ngwa keleme oh my goodness ebe ọbụla m tinyere isi akwụrụ ọkụkwụ na onye ọbụla na-akwụnye chaja onye ọbụla na-eje n'ọnya akazi mma iche na gị nwa ma agbasa ngwa come and learn from the professionals na ndị owu ike na-agwụgo m sọsọ ofu ego bekee anụnwa nghọta akwụnye n'ọkụ ọcha ji ajụ onye ọbụla na-akwụnyezi chaja nke ya onye ọbụla na-akwụnye chaja nke ya Chere ka nwaada kpọgodo ugbu a amaghị gị ị na-asị ya nwetu obi ka ihe na-eme ya ka m were ụjọ kwụrụ na Dubisi ya ambassador Nganigwe na Bariga. Hi, I women. Sige na women. Oge na anụwa mo brelo. Mo pana chaka. Ai yenwete. Ka de ko to, ke ka yesi tokota de ego. Ka bụrụ iwe ike idonate la ya esi don't worry kpọkọ kuje ọ na-anị ya mana iwe ike idonate la ya ogene asa nwaanyị na-akụ ogene ngwa anaghị ịchaka yes nọ mfu ọja Sige wete godo olu ya bịa tinye egwu n'ime di obodo niile nọmba 1 onye isi toto ka mgbalụ gị ya ka ekweta na ya like ya Ada pounds and dollars. Ije kwe mba o. Ata kwa mimi tuno today. Ata na paketa no from Asia na late. I was late. Ibiala ọkụ. Ayo McClinton no o. Nwoke ọma. Yes. No. Ala nke na-eme. Ọkwa na ife anyị na-akpa. Atụmatụ bata ama maka people na-ekwu bestie. Nwoke na-anụ nwaanyị inwe nwaanyị ọ sị na bestie ma nwaanyị na-anụ di ọ sị na nwoke bụ bestie ka ihe na-eche maka okwu a bestie anụghị from a dictionary. Atọrọ nwa nwaanyị na-akụkọ na ọ dịghị nwe bestie ma na ọ ga-agba m hụ ha na ọ chọrọ inwe another I know the ọzọ another mechanic ya na-atọpụ ole ya mmanụ inwe outside match. Ọchị ya na-agba away match for nothing. Nothing like Osi Stamford Bridge or Naba Emirates ije gba away match.
nwoke na nwaanyị sịrị na-eme mgbe ha ka na-agba orumbe mgbe a na-epoto gị yes na bụrụ mgbe alụmdi na nwunye aga na-akọ amakwana sometimes na ife nwoke na bọda na onwecha ha sens sometimes ọ na-emekọta art onye eziokwu onye ọra gbara ọgwụ ya ṅụọ onye ọbụla gbalụdo ozu enwe ka o jezuo ya maka na a na-esi na ịka aka banyeziri igba egwu ọla good morning bute how are you mkpọ gị ngwa gị na agwa gị ya yesterday today ka nna ekpetara maka biko nga gị nwere onye show Hot Night 3.3 FM nwanne elu ka o si ada ihe nwanne apụta ọsọ ibe sti nwanne ka ngwa gị nke bụ eziokwu ekwu m ya na mbido na-amụ abụgodo onye bute onye woto nnụọ nwaanyị na nwa ọma mfụ na based on onye ya bụ the bone of my bone ọkwa onye esi asị ya ọ na-abụ ncheta onye mmesi wee melọ asapụtezienu na na-ekwukwu ihe ị na-ekwu makwa m this distraction ị na-akpọ irube bus stop gị Valentine wee mee gị are you serious? bata ka ịgbabalụ klọb mana achọkwa m ihe flawa ka nkatago na ngwa anaghịzi m emezi hapụzie ị na-achọ ka love nka mmadụ before kwanụ ka ihe ọzọ kwanụ onye ka mmadụ ji wee bata ebe no ka ihe ọzọ ga-ada dị ọra mmiri na-asị eme anya na-eganya na-ebe kwanụ obere ihe na-ewe m iwe o wewezienụ gị ịnọ in my very before gịnị ewube na-asị nwoke ọzọ na-akpọ m ya ọga na-eme m ya chere ka anyị na onye akwụgodo face ọnọdụ ya hello nwunye nwa akwefugo maka ka o si ekwu ihe anadụmanụ ihe ọ na-ekwu gịnị ịnọ my very before na-asị gị n'onu nwa ngwa bịa bebi gị na-enye ọ nke rọba ọkọ nke plastik my love nne bebi rọba anyị anọkwado ihe ị na-ekwu bebi plastik wenite onu gị o oyi ụmụ nwa ọma na-egodo onu nwa kwefugo bịa hey ma the last time mmadụ gwa m ode ya nwa Chineke me bịa it's not gịnị we go do this one gịnị bịa bulu ga-eje ebe ebe otu ga-eje akwa ifugo gị ego onwe m were m ihe dị gị mma nwa ọma ntọ ka afọ gị mpi ka ị na ebe anyị ka na-ekwukwe nye m na ya very before na-asị mmadụ na-akọcha m na ma ihe na-adị ewute m n'ala ụmụ nwoke tụlọsị dị ha n'ala elike ọkwa ha nwa ga na-eme ọkwa ha anyị na-ekwu maka ya ugbu a ihe m ji gịnị anyị gwọrọ miro iwe na distin ga egoro miro imeche gị na-enga na di miro ma nke dị wee ha ọkwa ka ihe o kwuru owesi onye a bụ ụbọchị na-esi agịgị wee zute ozi osi good afternoon nganga radio show odogwu iyo na ego bekee you guys are awesome keep making us happy osio my wife won't be allowed to have a male bestie. What are they besting? What are they besting that I cannot bestify? From what are they? My wife will not come out. Okay, what are they besting that I cannot bestify? Of course, Mada will fail F9 straight. Onye amoba na nwunye gị enwetagodo gị face ọnọ mma already. Ọwụ na ijibe nwaanyị o ijirikwanụ girlfriend ọnọ mma already. Nne ma gwa gị nke wee eziokwu onye kwesị ịbụ ya obesi wu di gị ahụ ịnụlụ
nna m agwa gị nke wee eziokwu onye kwesị iwu ya obesi iwu nwunye gị ahụ kama ị nwere ike ịnọ nwe onye jiri opinion gị maka ịchọ itinye nọnsensị n'ime ya ugbu a mebisi ihe niile m nọ na-ekwu besi gị kwesị ka ọ wụ di gị wuru nwunye gị ọ gwụla ego bekee n'ọnụ gị ji eje mbe gị ji anya isi si gị ka ọ dịzie Tọzdee mgbe anyị ga-abịa ọzọ biko ịchọ isokwa m anọkwa m na ka ego diva na Instagram KAEGODIVA nga gị gborokwa na Instagram kwa anyị na ebe niile sowe anyị biko daalụ ayana Nganga Igbo